ndị be anyị na-amakwa na-asịrị na ọbara ka ichie anụnwa na ndị otu ya na-aṅụ bịakwanụ ka unu nụrụ intaviu emerụ papa nya bụ nwatakịrị nke fatoje nụkwa n'ife nya bụ nwatakịrị kọrọ nụkwa n'ife ndị VG kọrọ ka fa si wee je na nke ichie anụnwa ka nya bụ nwatakịrị na-eti mkpu ichie anụnwa wee sịfa na ọha ebe a ka a na-eti mkpu bifo fa wee chọpụta na nya bụ nwatakịrị nọ n'onunu ichie wee gbafere ọsọ nke bụ na fa jerubie wee jide ezinụlọ ya bịakwanụ na nya bụ ife abụlọkwa obere ife na mkpamkpa na-agbakwanụ n'Enugu steeti amakwanụ m ụdị akụkọ dị ife nke bụ naanị enyi ndị mmadụ na ndụ unu amakwa na nwaanyị ahụ dị ime o nyiri na ndụ a na-akọwa n'ọyị ya nwaanyị unu afụkwa ka o si wee dịresị nya bụ nwaanyị wee ghobechaa ya aka ma n'isi ma n'onu asịkwanụ ka ọ gịnị ka ọnya bụ nwaanyị mesịzie ka ọ bụla alụsị ya na-efe efe onwekwe na ife ndị mmadụ ahụ afụkwa na nke ikpeazụ oke ọchịchị karịkwara akarị wee na-asị n'ọkwọ ma ndị bịarubie ka ọ gwọrọ ya ọgwụ n'ọkwọ onye anya onekwataghị fa ṅụọ ọbara ugburu ụtụwi n'ime onunu ebe ahụ na fa na-atọlụcha ma mmadụ unu ya anụ ka esi wee kọ fasi atọ mmadụ fa buru meshin pụta fafa ụmụazị fasịfafa nyelụfa aka ka fa kwa meshin aka itizi aka ka ịkwa ehebulu ọnya ahụ narie ka ununu ka ndị VG si fasi achụgharị fa na ọbọkwọta ka a chụwara ndị anụnwa na ụmụazị niile nọ n'ogbe a na nwoke anụnwa aṅụchagokwa ọbara fa welụfa wee sicha oke ite alụ na-emekwanụ na nke ikpeazụ a marụkwanụ m ụdịka oke ọchịchọ ndị mmadụ na-achọ na nke ikpeazụ a bikonu bịakwanụ ka unu gelụ ka unu ghara esikwana ọnụọnụ nke a si wee pụta na nya bụ akụkọ ọdọọkwa mmee ka akọ I'm a Christian. I got church. I may charge you as on. I may charge you as on. I go back. Never can one man. Yes. Let me take it as you want to trace him. My work one over even a bang one. Maka dem pa ko won ke jim me o won ka mpa aka ko mo kene ka mo e jim me abo ku dia no nu e ba ba guru nu aba evidence there and don't you we ko ni mo na ko outside e ba ke guru nu na tugburu ya lo pe ndo that to them ya wo jare ozu I for ya ka bro na just thank God. Iburi yo jeje no ka si tufu na we bu yo na mehere because o dey ka fa ge Okoye Amaka Chineke atogo ma bu ndi ilo Chineke atogo ma bu ndi ilo mo na mu jina ya na la No, I didn't. No, watch very well. You know, fear. Nanya baby, no, just fresh usual. Nanya no kuya. If ya, Thank you very much. I can go for this in a platform. Throughout yesterday night, I was in the secretary go Bumba and Bumbandago over there. I will tell information around after 8. Then we rush there. Ya bụ na ndị na-ekwute ụmụ mmadụ wee mee sacrifice na-ere their pass. So mgbe I rutere there, ya bụ na the guy, one of those people, kuchiri this girl aka n'ọnụ wee buru ya na machine gbafete. So with information na ya around the house. So mgbe I rutere the native doctor himself a na-asa ya na ebe akụdị ihe a mere do ya na-asị na agbago nka na-abịa ka bụ ụzọ were fon na-aga ime ọkụ adọrọ ọchịchị gba anyị na-anụ akwa the small girl n'ime ụlọ ahụ. So some boys are move ebe anime the house mgbe aba anime the house discover na the girl nọ n'ime onunu n'onunu ahụ ọ nọzara gbaza ọkụ n'ime onunu afụsa ndị wụrụ awụju n'ime onunu ahụ mgbe afọ ndị wụrụ awụju n'ime onunu ahụ. So ihe emezi bụ na anyị ejidezi that one gbuo ya mma n'aka ndị acha hefty ifu ndị agbatara agba ya bụ big man na-emeche business bụ ihe anyị na-afụ mana ihe a club ka ha bụ ọsị na white angel gị according to the information na-enweta from this young man. So I just want to give you people the highlights. Ihe na-emebe anya unu na-ahụkwa ihe na-emebe anya ọ bụ na ma na be anya bụrụkwa ebe ọ ga-abụ ma ga ya relasa unu amakwa na be anya bụrụ ebe ọ ga-aba nọrọ happy well support to security and eme ngụnọ security. Without security police cannot get this kind of thing. Without security o nwere ega ọnọdụ ihe a na-eme ebe ahụ. So unu kwesịrị na-eme anyị empower. That's why you send this thing to the platform different platform na-aga back onye ọbụla fear. Please unu ya aka unu onye ọbụla n'ebe ọ nọ yekwa aka
phone you are using, I could have explained everything since yesterday, since this morning when I wake up. I enter my house around to 5 yesterday, and this morning I move go my commissioner of police, so different people will come there. The governor will even go come. So I know number since all my documented everything necessary to the reports. So because unu ga-ekwe aka na security ba ya ọkwa ya nska nkwuo adịkwa ama ọkwa ma ọ ga-abụ nwa ya tomorrow ma ọ bụrụ nwanne ya ma ọ bụrụ ya na onwe ya ka ụdị ya nwere ike ime. So onwe ya notisiri ma touch anyị were touch, we don't even have touch. Udu mmiri ka a na-abịa na iwe raincoat, ihe ndị abụchi ihe ọ ga-abụ ma wee cover owe ya ya wike pụta ụmụ mmiri na-ezo. So mụ abụ current CSO na that's why I'm gonna complain this thing. Achọrọ ka ọ bụ na my tenor ka ihe ọbụla eme na my tenor, onye ọbụla zuru ochi n'obodo a na my tenor ma o mee ihe ọjọọ n'obodo a, he must be held apprehended. That's my prayer. Thank you very much. Na Eze-Ana na-epu ụmụazị egbu na be Eze-Ana be anyị na ụmụazị bụ na-epuru oputekwa ụmụazị ogbuo ya arụsị ya nọ ntabi ike o juru ndị onye ha oputere nta ndị ọ na-ese ndị na-eje eputere ụmụaka n'ụzọ nwoke na nwa na-ejekwere onwe ha njem akwụ ụmụ bọyịs na-ebaga shina meshin ihe emebi debọị yere ha aka pushu debọị yere aka na ha nwụrụ debọị evuru gbanna agị ndị tinde mkpu achụwana ha gbara gbaghere ụzọ be Eze-Ana jeshi ụzọ mpọ baya wee baa vuru debọị tia na okokoro ha gbu n'azụ ụlọ a na-awụ ya ndị ogburu wee kakwa nka na ozikwe John nwa Peter ka ọgịnị bụ na azado ụmụọdụ a na-awụ isi binye gehetene n'azụ ebe a na-anụ mkpọtụ obere nwa. So ọ na-achọnụ ka ọ mara ihe na-eme. Eze-Ana nọrọ ebe ahụ a distrati ya sha na ọdụ ka ehi sha na ọwụghị na-eme dịbanụ ọ kachaghị obu wee shie ọwụ na wee drag ya otu ya wee bazie n'azụ ebe ahụ wee mepee dị ebe ekpuchiri ya wee fụ na obere nwa na ebe ahụ plus ndị wugoro awụ ọkpụkpụ ka nka ti okpokoro isi ụmụazị. So mgbe ọ fụ na ọfụgoriti na Eze-Ana gbazie ọsọ, so ebe abịa ka a nọ n'abalị a eji ndegbo ndị uhie maka ndị uhie gbafuru zo ma eji ndegbo ndị uhie ndị yawa gbago ọsọ ndị mbọisi jizi iwe emebi ihe ebe na be anyị ọkụ dịkwa ova ezigbo ọkụ dị ova na